Imeobi obi eziokwu, obi ndị Igbo obi eziokwu. Enwere mgbe ụfọdụ ọ na-abụ a na-ekwughị ụfọdụ ọ dịka anyị na-anaghachi azụ n'ihe dịka narị afọ na-abụ gara aga ma ọ bụ otu narị afọ. Ihe anyị nwere itinye ọnụ n'ụbọchị taata yiri ya bụ ihe, mana ọ bụrụ na isi na ọ bụghị eziokwu, ọsụsọ onye o metụrụ wee ga-amata m. Gịnị ka m na-ekwu maka ya? Na okwu anyị ji bịa n'ụbọchị taata bụ okwu ebe ọ dị ka a ga-asị na a na-akpọgide otu onye n'obe ka o wee zọpụta ndị ọzọ, o wee tie mkpu. Igbo anabata m unu n'oge Imeobi nke ụbọchị taata. Bụ mmemme ahụ bụ ebe anyị nọ na-atinye ọnụ n'ụmụ nsogbu dị iche iche, ọ kachasị ebe ọ gbasara omenala ka anyị si ebi n'ọtụtụ ihe dị iche iche metụtara ndị Igbo. Ọ bụrụ na ị sonyere anyị n'ụbọchị taata, ị ga-anụ redanda. Ya mere ana m asị unu nọrọnụ jụụ maka na ihe anyị ji bịa taata buru ibu. Aha m bụ Mike Onogo. Imeobi obi eziokwu, obi ndị Igbo obi eziokwu. Ụbọchị ndị Igbo kere ndị Igbo. Ambassador Chibebira Mwechi Wood and Igbo. Akwadas. Yawala ya ọ ka bụ nwanne ụnụ nwoke ofu onye n'ime ndị dị asọ na Igbo. Nwankwo Patrick Ugochukwu. Daalụ. Onye konye anyị n'ebe a. Aka m bụkwa onye mbụ Comrade Nze Steven Alejemba, onye ji uwe ezuko mara ndị ọma njem ọnụ bemen. Ụwa Maka ego isi gba ya onye okenye ahụ na onye ka o ji tọm. ogbu bụ okwu ba. Nze ibe m ka ọ bụ, ichie ibe m ka ọ bụ. A na-azọ okenye azọ. Nsogbu adị, nsogbu. Ka ghara ibido ihe a na mbido. Ka ghara ibido ihe a na mbido. Biko ka anyị kọ n'ubi onye anyị bịara. Otu nwa agbọghọ ihe a na-eme ihe okwu anyị wepụtara ebe a n'ụbọchị taata, ọ nọ mana nke ndị uwe ojii. Agwasị ndị uwe ojii e were etu ndị Igbo si atinye ọnụ n'okwu na-ekpezi ihe dị agha na mgbe gboo. Onye DPO na ndị ọdị n'aka wee sị ka ndị Imeobi tinye ọnụ. O bụrụ gịnị na otu nwa agbọghọ ọ bụ afọ 16 ma afọ 17. Ya bụ nwa agbọghọ o wee bụrụ na ọ na-ahụ etopụta dịka ọnụọgụgụ wee maa nwa nwaanyị. Nne dị ha ụmụ nwaanyị nọ, ya bụ nke ikpeazụ ọ nwekwara ụmụ nwoke na-abụ amụnyere ha. E nwere ebe a gara wee jụọ ase, ebe nne na nna ya gara wee jụọ ase gịnị mere na ada ha nwaanyị bụ onye gbanarị 3 na ndị dị na-abụ agwa onye na-ajụ ya akọsara akọka ma na-ere ere. Nchọpụta ma ọ bụ ihe onye ajụrụ gwara ha bụ na ọ bụrụ na nke ikpeazụ anụghị dị, na-enweghị nwa nwaanyị ọbụla ha mụrụ ga-anụ dị. Wee bụrụ ihe na-ebute okwu n'ezinụlọ a n'ụbọchị taa. Ọgara nke obere sịrị mba, ihe ka ya ga-eji bụrụ onye a ga-akpọ gị n'ube, onye a ga-eji chụọ aja ka ndị ọzọ wee nụọ di. Na ya na onwe ya akwadobeghị ịnụ di maka na ya ekpeka na ya chọrọ ịga akwụkwọ. Oge na-abịa etu o si nwa ya bụ nwaanyị n'anya, o wee sị mba sị hapụ na ọ ga-anọ na be nụọ di. O wee bụrụ okwu na-ada maka na nwa agbọghọ edechara n'etu ọ ga-esi bụrụ afọ ime na-aga akwụkwọ, sị mba na ọ bụghị etu aka ya si chọọ ndụ ya. O wee bụrụ okwu na-ese ihe buteziri ya bụ ihe ejide ọ bụ ị na-amaghị na ọ bụghị mgbe ochie ọ na-abụ ndị nne na nna gwa ụmụaka sị ha kwuru ebe a kwuru ebe a. Emegidere o wee baa ndị nwere ndị a na-akpọ NGO na-azọpụta ụmụaka na nke a Ndị human rights. Ndị human rights wee kpewezie ya ruo mana ndị uwe ojii ha wee sị biko ndị Imeobi unu tinye ọnụ. A maara na abịa na omenala Igbo, abịa na ọtụtụ ndị dị iche iche, na e nwere ihe dị etu a na-eme afọgo m ebe obere. Asị nke obere ya ma ọ dị ka o wee mepere ndị ọzọ ụzọ. Mana nwata sịrị mba, ụbọchị ndị Igbo aga m ebido n'ebe ị nọ. N'uche nke gị, kedu ihe ị chọrọ ka etu isi chọọ ka apụghị ukwu a? Nke bụ eziokwu na dịka Igbo si wee dị, o nwere ife na-abụ mmebe eje jụọ ese. Ife dị agha ekwesịghị na-eme mgbe ụfọdụ ajụọ ese. Ebe ajụghị ese asị na ọ nke ikpeazụ a, n'agbanyeghị na ọ na-akpọ onwe dịka obere nwa, ndị afọ 16 na ede afọ 17, ọ bụ na mmụọ kwuo na o kwesịrị ịga dị tupu ndị ọzọ wee nwee ike gaa. Ọ dịghị nke o nwere ibe ọjọọ dị na ya, maka na ị na-agbakọ ya
na iri na isii ijebe ha na iri na ise a onweghị ibe ọjọọ dị na ya nke aja dị mma iri dị mma ọ bụ eze ga-ese jebe nke onye onye ta ego kpọta nga sikwekwa ha ntụ ibe dị na ya kama ya sị ọga dị ya kama sịkpa ya na silva anyị na di ebe ya ka jene n'ọnwa ma ya bụrụ na ọ bụ Virgin Mary nwoke na nwaanyị ga-anọ isi ya ejere n'ọnwa mgbe ụfọdụ ọ na-abụ ikwu okwu ị na-ekwu ka onye egwu gwara isi nwankwọ hapụ itinye ya aka n'ọnụ ka o kwucha nke ụgbọja ozona ngwa ọ bụrụ na ọ bụ ọnụ dị ndị ọzọ were nwee ike gaa ọ ji adị mma ka ọ dị elu dị masị kee ndị ọzọ ahụ mmadụ na-eme ngabe ọ na-eke lụrụ na 30 na ụma kwesịrị ịga dị ọ na-ere ọhịa nọ n'ire ọ bụ ahụ na-abalị ise azụ na ọ bụ dobe nsọ ya ọ bụrụ na ọ na-ahụ ibe ọdọ ọhịa mma ka ahụ achapụ ya nụwa ndị gere ndị ọzọ aka maka ọ bụrụ na ọ ihe zụrụ ya n'akwụkwọ ọ bụ ndị na ịntọnitere na ji azụ ya ọ bụ ihe ji abụ ome ya nyere aka ọ bụrụ ebe o siri aka ọmụmụ ọkpụrụ ọbụ mmadụ kwuru ekwenyere m na ibe amụ ya mebe ya Imeobi obi eziokwu obi ndị Igbo obi eziokwu nwa kwọdịasa anyị ma bịa mana ka anyị buru ụzọ ụwa enwunugo ebe ị hụrụ udu ihe a mere maka ụbọchị na-ekwu na mmụọ kwuru na ọ bụghị mmadụ kwuru mana anyị maga na mmụọ kịta ụfọdụ adị amaghịzi ụdị mmụọ na-ekwu na amaghị ka ọ bụ na onye na-enwere etu esi hazie ụmụ ihe dịka etu ọ na ha ada kịta n'uche nke kedu etu a ga-esi mee biko na mbụ ka ọ na-abụ onye nwụrụ anwụ kesie ekpe ndị dị ndụ eke ha si ya nke ọzọ dịka nwanne ya sọsọ onye bịara ịzọpụta mmadụ bụ Jizọs bụ onye bịara ịnwụchitere mmadụ ọnwụ onwe mmadụ ọbụla nọ kịta ga-ekwe ka ya nwụchitere mmadụ ọnwụ ka mgbakwụkwọ nke a agbakwụkwọ ọnwụ nke a bụ gaadi ya na ya yiri nke a bụ gaadi maka ọ na-aga ịnwụ anwụ ọ na-aga ịnụ di a na-ama atụ ndụ a na-ama atụ ọnwụ nwatakịrị kwuru na ya ka bụ obere nwa iji ekwume dị n'ụzọ ụtụtụ a ebe ndị tọrọ ya nọchacha ọgwa ndị ihe nye na ya bụ ọgbọ nugoro di mana gekwa ntị ịma na onye ga-ahụ ma ọ lụghị di n'ụwa ya mbụ mana ka m gwa gị nke bụ eziokwu anyị na ndị ugwu abụghị ofuta anyị ji anyị ya na-ekwu okwu Igbo ọ bụghị ma ọ bụ n'olu ị na-ekwu okwu omenala n'oge gboo nwatakịrị na-anọ na nta akara ikebe ahịa iri ebe isi mgbe ahụ nọ anụbeghị mụwụrụ ọdịwa ahụ ịdọrị nwa ya ahụ edere ama na ọ nọrọ nwa mgbe ahụ nọ omenala mgbe ahụ abụghị omenala kịta gene ntị ọgwa nsị gị chere na aga m abịa na nke gị ị ga na-ezekwa anya gị maka ịtụrụ ihe a n'anya ekwuchana ụwa ekwuchana dekwa ntị dekwanụ ntị na mbụ ka a na-ahachi ereje aghọ mmadụ nọ aghọ nwatakịrị mgbe ọ dị n'obere na ọmụmụ ya anụ nwatakịrị na-aghọ n'obere mgbe ahụ enwe ihe ọ ya bụ n'okenye ya mgbe o ruo abụọ ka ị ya ama ọ mara mma ma ọ ma ha mma n'ihi nke ahụ na-eji iche nwatakịrị sị na ya ama nje dị mma mana abịaba n'ụzọ ọzọ ọ bụ ajụjụ ka a ga-ayọrọ ya o nwere ihe a na-akpọ mpetie enye epetie nne na nna ya ekwe ya nkwa dị agha ebude mmụọ ya bụ okpere ọ sị na ya ama nje ịma mmanye ya amanye ụkwa ruo mgbe ya ada ụkpaka ruo mgbe ya agbawa ji ahụ esi n'ọdụ epu ome Imeobi obi eziokwu obi ndị Igbo obi eziokwu enweghịkwa onye bụ Chukwu ọ bụ eziokwu na ọ dịka m afọ na m ebe ihe abụ ihe mere tupu akọwazi akụkọ nke a nwaanyị ahụ nke obere mechara nụchaa dị ndị nke nnukwu wee nụọ mana ekweghị onye bụ Chukwu enweghị onye marụ ka ọ bụ etu ọ dị ebe nke a ọ ga-eji dị ebe nke a anya nwe na onye ga-asị na ya marụ na ọ bụrụ na nwata ajụ di ya na-abịara kịta na ọ gawa akwụkwọ ahụ na ụmụ akwụkwọ ama ntụwa ime ọ bụrụ afọ ime nata ọ bụrụ ya bụ na
ọgụ ya ọjọọ ọchịcha ọgụ ya bụ na ihe anyị na-atinye ọnụ bụ ọ bụ ihe kwere omume na enwere ụzọ a ga-esi maka ayọgide na ya bụ nwata ayọ ịma na ụdị ha bụ nna ezie nne gakwa ka gị na nwa gịkpa anya n'ime ụlọ nne ya ekwugide okwuta nna wee tinye ọnụ baa mba ọ bata emegide nke nwere agawara na ndị uwe ojii ọ ya bụ na achọwara ihe achọwara mma ekwu kpatara eji gbaa ama ihe ahụ n'abalị ya bụ na ụgwọrọ na-ewe mbebe asị na nwata nwaanyị nọ ọmakara mma dị na-abịarị asị mba na oji anụ na nwunye ya na arụzụzụ aja ja o mechie gịnị mgbe ọsọ ya nwa dị n'egba ntakọ onye tọrọ nnukwu anụ a na-asị ọ bụ onye bịara nwere onye obu n'obi bịa ịnụ ị gasị ya hapụ onye obu n'obi gawa ịnụ onye mana nwere onye nke chọrọ ịnụ ya onye ka m na-ekwu ịma nsị ọnwa kwụdasị ka m bịa n'ebe ịnụ ịma ebe ọ bụ na ayọ na biko ayọta ada abataziri ụmụ kedu etu ọ ga-esi kwa onye ukwu arụ ajọ mmadụ na gị idere mba daalụ ụwa a kwutekwere na ya mana ebe m na-akpachara ya bụ ekwesịghị ịma ya amaghị ịnụba ebe m na-eje ekwesịghị ịma ya bụ nwa eji egburu ya ebi afọta asị gị na ejere jụọ ese ejiji nwa ọbara enwe ama nke bụ enwe arụsị ha esi ijere jụ iji n'aka na ka ejụrụ na ịjụ ịtara iji n'aka na ọnụcha na ndị ọzọ ji anụ ị na-ekwu na chọrọ m ọ bụrụ ime m kwuru asị m iji n'aka na ọnụcha na iwu na ndị ọzọ ji afụ ịma ma onye na-anụrị oje eme ya mmewu nke a na-akpọ child abuse ọgụ afọ 16 ka ọ gbara na-eje 17 nwere ebe e kwuru na o mechaa ọjụ na ọjọọ anụ o wee nwere hụchaa ntị o kwere mkpu mgbe lee nwoke nne na-emi eji ya sị gwakwu ya na akụkwara m ọkpọ ya nọrọkwa ahụ enwebeghị ebe njede mkpụmkpụ ya batara ya owu mbọchị nwa dị na-adị mkpụmkpụ mgbe m chọrọ ntụ o nwere nchi ya ka atọgbuo ya adị mkpụ ọnụkwara gị ebe eji mkpụmkpụ eyi anyị egwu ji mkpụmkpụ eyi ya egwu okwu na ogbo nnọọ dịka anya ife m na-akọwa bụ kiriwi Nwachukwu ozuela ife m na-akọwa bụ otarube ebe a na-eru afọ asị na nwaanyị afọ na mbụba ịfọta esi ya jee dị oruo ya na di ya akpa ya cherekwe Johnson ka ọ bụ na o jefuru di ndị ọzọ wee jebe onye chere 10 na 3 na ụma ya chefugazie afọ na abụkwọrọ ka o ruo ibe eji mmadụ ebe anọ nne ịmaghị ya amaghị ọsụ na oje eje ya ejere ọ ya na obi ya enwee ndidi gịnị ka a na-aha ka mgbe o jiri pụọ ndị ọzọ apụwa nke n'okwu omume ọkwa ndị na-abịa sọsọ ya na akwụkwọ ndị n'oche onye na-azụfu ya onye ahụ azụgbu ya mgbe ha zụdobere ya zụfugo onwe ya ọ dị mma ịma na abịa na be anyị echizi mmanya na-ekowe hapụ ụbọchị na-atinye m okwu ọnwụcha mma iwe a ka o ji na-akpọ Imeobi obi eziokwu obi ndị Igbo obi eziokwu ọ bụ eziokwu na abịara asị mana bido gwụrụ ọzọ bụ bibe ya bụ nye amanyela nwata amanye ọhịa anyị kwuru ọhụrụ na onwuyọta ya biko okweta ọ dị mma o kweta akwa m si hapụ ya na ọgbọghọ bụkwara chibie ndị mmụọ si na-abụ na ọnụ na ndị ọzọ enwere ụzọ ọzọ nwere ike izinyeta ndị mmụọ si ha biko bụ mba ka ụzọ aga ngwa sisi n'ụzọ ọzọ si n'onwe kịta ka ị bịara okwu ịbịanụ gịnị ka ọ bịara bibe na-ebido nkete ya ndị mmụọ na nwata arụ ọzọ ụzọ were kwuo ndị nwa otu nna m kwụsịrị na ọ bụrụ na ị chọpụ ihe gara ọfụma inye nwa ọhịa nke ụzọ na nwata egwe enwekwara ụzọ ọzọ a ga-esi nye ndị mmụọ sị adịkwa anya UGWUMBA gbadobe ọ ghara ibute esemokwu bụ ọ ghara ibute ihe na mana nwata na onwe ya marakwa ebe ọ na-enye m nsogbu bụ na nwata ahụ ga-amata na ọ bụrụ na ndị adanne ahụ na ndị ọzọ mmadụ na-akpọ ọtọ nsị ya na mechaa ha nụrụ ikekwa ha nụrụ dịka ha ma mgbeghara ihe ọ pụtara na akụnyere agụ mkpụrụ n'etiti ụmụnna mahadere na dibịa kwuru ya were a ga-eji ọfụma dibịa kwuru ihe iwuduwara ọfụma enwere ndị o dere na ha ga-anụ di nke ha ahụ iri afọ atọ nwere ndị na-anụ na 10 afọ na ụma
wee ezi ndị na-anụ ma ha mee ihe na ịtụkwa ọbụrụ ma ha bịa nwoke nwee ndị bụ ugo ebe n'aja na-anụ na iri na maka n'oge a na-abụ ya bụ ihe a na-ewu people si ha na wa ọ bụrụ na abịa asụ nye ahụ ịma na ụlọ ụlọ na-abụ ọbara ọbata ọnụ ezgbara igoro ọkụkọ gị nwaanyị na-arị get up with ha ọgwụgwọ ha nwa mere na bai ụlọ ọzọ enwe ike iji na ọ bụghị okwu eyi igbo people why kiri ndị igbo kwuru anyị taa ndị nọ nyere anyị taa anyị na-abịa Igbo bụ Igbo ndị ọma nji eme ọnụ ọkachasị ndị ihe m na-adị mma mme n'ugwu ọ dị ụnụ mma mme na ndịda ọ dị ụnụ mma ekpere mbụ n'isi ụnụ na ụnụ ya akpa aka nka ka jụọ nke afọ ihe ụnụ ji eri ama nkọkwa n'ụnụ nwa ụnụ ama nwụ n'iru ụnụ otu a nkwuru ka ọ dị otu ahụ ọ dịrị ụnụ mma ise ọgwọdọ ndị iwe na-ewe m ọsọ na ụnụ tụja arụ kpacha anụ zikọ kpacha isi ọtụ na-ewefụtazi n'ere ime oge ụbọchị ụgwọ ụnụ mere ebecha mecha abụghị ka m na-akpa ụnụ nzukọ uche awa ichechepụta na-ewere ụgwọ ibe ọzọ ikemgbe onye na-efe ụmụ ibe nke ọjọọ anyị obodo bụ echi nyere iwe echi igwe dị esote ọnụ na nke ekpecha na nke igwe dị anụ dị ka ọjọọ okwu igbo abụ ụgbọ gị wa mba ihe m na-akọwara ya metu onye ekwe ngwa ọ na-eme onye kwuo ogologo ụka ụmụada ọrụ spum na-asụ m na okwu ọjọọ ji ya onye ọbụla agba ha afọ ọnụ o nwere ka okwu ya na-adị igbo ndị anyị ji eme ọnụ igbo ndị anyị ji ekwu igbo ndị wekwanụ na Imeobi na-atụ n'ume asị m ngụnụ ji eko ya karịrị ahụ ọbụla pụrụ ka akpọrọ mpi ya sịkpọrọ nke ekwe biko hapụrụ ya ekene m tụọ ka ọ dị isi m aba ahụ ma ọnụ dị ịwa ahụ edumma ozu na nọ onye maara ofu ụzọ amaghị ụzọ ya bụ ọ bụrụ na ụzọ nke a ga nke ọzọ ya chọọ nke ọzọ maka na ọ bụghị ofu ụzọ ka eji egbu oke dịka anyị kwuru na mbụ biko n'aha ndị nọnyere anyị n'ụbọchị taata n'aha gị onwe gị onye nenere anyị maka na ọ bụrụ na e nwere onye nyụrụ ahụ a ga-enwekwa ndị nụrụ isi ya otu a ka ọ dị onye bụ na ahụ pụtara ya nwere biko anyị na-ekene unu niile maka ịnọnyere anyị n'ụbọchị taata na-asị unu biko ọha ga-adị ka ewe amaghị ya ka emesịa nụ ga-emeli Imeobi obi eziokwu obi ndị Igbo obi eziokwu